onye na n'onu ya bụ Ifeọma Akife tọọ ntị gịrị akụkọ anyị n'uju. Otu onye landlady akpọrọ aha ya Amaka Okonkwo ka a na-ebo ebubo na ọ gara wee wuo otu onye bi na be ya mmiri ọkụ awụnyere ose na ya gbasatara mbawanye abanyere na ụgwọ a na-akwụ n'ụlọ. Ya bụ njinji jiri n'Enugu Ukwu kansụl ime obodo Njikọ Ọka ebe Chidimma Ikeanyịọnwụ wetere akụkọ ka o si wee gaa. Dịka onye ahụ awụrụ ya bụ mmiri ọkụ Emabon William nke nọ n'ụlọ ọgwụ Zion Hospital dị na North ya siri kwuo, ọ sịrị na ya bụ nwaanyị nwe ebe obi gwara ya ka ọ gbapụ n'ụlọ ahụ n'ihi na ọ nweghị ike ịkwụ ụgwọ ọhụrụ etinyere n'ego ụgwọ ụlọ, ma kwukwa na ụgwọ ụlọ ya bụ nke gwụrụ kamgbe ọnwa gara aga. Ọ gabiri n'ihu kọwaa na ọ gafere ya yọkwa aka o nyere ya aka hapụ ya ka ọ nọrọ otu ọnwa iji gbaa mbọ hụ na ọ chọtara ebe ọhụrụ ọ ga-anọ, mana ka ihe si wee dị mgbe ọ nọ na-asụ akwa ya n'ụbọchị Tọzdee gara aga ka ya bụ nwaanyị si n'akụkụ wụọ ya mmiri ọkụ emikọrọ ya na ose akwụrụ akwụ. Eziokwu na ya bụ onye mere ya bụ ihe aha ya bụ Amaka Okonkwo na-ejidela ya ma nọrọkwa na ụlọ ndị uwe ojii dị na Nimo. Ọtụtụ ndị kwukwara na ọ nọ ebe ahụ na-etu ọnụ ka ọ ga-esi ebe ahụ ma mechaa pụta na-enweghị ihe ga-eme ya. Mgbe onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị nụrụ ya bụ ihe, ọ were ọsọ gbaga na ya bụ ụlọ ọgwụ ebe ya bụ onye ihe mere nọ na-anara ọgwụgwọ ma kenekwa ụmụ nwaanyị ndị Enugu ka ha si wee gbaa mbọ hụ na ha nwụchikọrọ ya bụ onye kpara ajọ agwa. Ya bụ onye kọmishọna nke kwuru okwu site n'aka onye na-arụrụ ya ọrụ gosiri mwute o nwere etu ihe si wee mee ma kwekwa nkwa na ọ ga-agba mbọ hụ na ọ wetere ya bụ nwaanyị ikpe nkwụmọtọ. Ọ gaziri n'ihu dọọ aka na ntị na gọọmenti Anambra steeti agaghị ahapụ onye ọbụla iwu jidere na-ekpa ụdị agwa a ma dozie ndị mmadụ ọdụ ka ha gbaa mbọ hụ na ha na-eweta ozi gbasara ụdị akparamagwa dị otu a n'ebe ndị kwesịrị ekwesị. Onye prezident jeneral nke ụmụ nwaanyị ya bụ obodo Enugu Ukwu bụ Lady Chieguna Nwosu kelere gọọmenti Anambra steeti etu ha si wee gbakwa n'okwu akpọrọ ha. Ife unu ga-emekwa n'anyị mee ka adishọna dị soma etinyere ya na jelu na ọ wụrụ dị nke ka a na-ebu ijikwa n'ọpọchuniti a wee na-ekene kọmishọna Women Affairs. Dị elu ahụ eji eji bụ Maazị Ebere Okonkwo ha rụtakwara n'ụlọ ọgwụ ahụ mgbe a na-agba ya ajụjụ ọnụ gọnarịrị na enweghị ihe ọbụla o nwere ime na agwa nwunye ya kpara. That's the then I go nurse. Then I go over 1 hour. It's a more about you know, or not was it on this. I'm not known about than I don't know how camera can I'm confused. So usually I can nurse to be here. More we should have bound this book. We laugh of work. While one can turn good on one of the because we live with the chemist. They become advantage of because mother part will be long. We be the truth is ego. I will need treatment. They come from Kwala. Ya bụ otu gakwaziri na ụlọ ndị uwe ojii dị na Nimo ebe onye divisional police officer gwara ha na ọ ga-ebupụ ya bụ okwu n'ụlọ ọrụ ha dị n'Ọka iji hụ na ebupụrụ ya n'ụlọ ikpe dịka ha nọkwa na-echekwa maka udo ịdị na ya bụ obodo. Site na Nimo, Chidimma Ikeanyịọnwụ, akụkọ ụwa ABS.